Otesiri sani kwa waka. Akwanya ka na-emenuwe nke bụ ncha. Ncha eji akwa ka mmụọ mpụrecha. Kwanya. Iweta igbazu anyị n'aka ka ịmụ azụcha anyị kpọga pọmpụ. Ọkwaghị. Kpọga pọmpụ. Ọ na-agbakwa agba. Ọ na-agba. Ịkwọba aka gị. Ịkwọchasie ike. Ịkwọchasicha ike. Ịpọrọtaizi anyị. Ndị nke ọpọrọtaizi. O mere ihe eji apọrọtaizi ya. Ịpọrọtaizi anyị. Mwachasie aka gị ike, mwachacha ya ọfụma. Ọkwaghị. Ndị nke na-amụta ya n'akpa gị. Mbọ eresiri be anyị. Iweta ji pọrọtaiza. Ịpịa pịchacha anyị n'aka gị. Pịchasie ike. Ọkwaghị. Ole nke na-asa apịa ọ na-eweta ha agwụ. Ọ na-agwarị nwa na-apịa. Ịmụ azụ wọị. Mụazụchasie ya ike. I were chọba ihe ị na-eri. Ọkwaghị. Kpochasie aka gị ike, asụ ọ na-egbu mmadụ. Mbụ ndị anyị na-egbu mmadụ. Korona virus na-egbu mmadụ. Asụ ọ na-egbu mmadụ. Ana onye kwa ha aka ya oje. Egbu wee oyibe gbara anyị mebe. Ma anyị werisi ebuo ndụ anyị. Ọkwaghị. Anyị na-emeno anyị werisi ebuo ndụ anyị. Ngwa. Na onye emehienu mara ọ chọrọ ọnwụ. Ọkwaghị. Mana onye kpochasie aka ike, korona virus wejere emetụ. Onye nke adịgbukwa onwe ya na njọ. Ọ dọwuru onwe ya, ọ karịrị 80. Ọ karịrị 80 nwa ka asụ ka anyị mma. Ọ karịrị 80. Ngwa njezi ka igosi anyị ka ọta anyị kwụchara aka na ka igosi anyị ka isi enye ndị mmadụ ihe a na-eri eri. Nri ka m na-esi. Bifo ije abata be nne na-ama be nne. Ịkpochasie aka gị ike were bataba. Ịbataruzie enye ndị nri. Iwere nri rie. Iwere rie nri. Maka ọ bụghị ịpụta ịkwụghị aka ịbata ọdụ m ejegata mara awụghara awụ. Ọkwaghị. N'otu ma nna ije ha abata be nna akwụghị. Onye ahụ eme eburu ya bịa bụghị ndị na-eri nri. Bịa buru ya ebukọ ndị na-eri nri be m. Ma mmukwu ndụ na-agụ m. Ana m achọ onye ebughene m pororia virus na. Ngwa nyezi ka igosi anyị otu isi onye onyonyo na-esokwa gị n'azụ. Ka igosi anyị elu isi enye ndị mmadụ nne ana otu isi agwa ndị mmadụ ndị nọbego ga na adịse ọya na ọya adọgbu n'onwe na njọ. Ihe na-agụ ụnụ akwọcha n'aka bịa nọrọ. Ụnụ akwọcha n'aka. Ejene nkwụọ nke m esicha na nwọpụ kwụọ nke m maka korona virus. Ọ na-egbu mmadụ. Ụnụ ana m agwa anyị mba ụwa niile. Onye chọọ ịdụ ndụ, onye ri ihe kwochasie aka ike ọfụma. Kwochasie aka ike were pụta. Ije ejebe mmadụ ịpụta na-amabeghị kwochasie aka gị. Were mbụ pọrọtaiza gbaa n'aka agba na nya were batara. Tumkenere m ngwa ndị ugbu a kịta anyị na-achị gị na ihe anyị na-eri. Ana m agwa ndị mba ụwa niile karịsịa Igbo bụ Igbo dị mma, Igbo dị ahụọ. Bukonu. Ana m arịọ Igbo niile bukonu. Ọrịa ndosi anyị na ya abịakwute n'anyị ya gbuwe ha ibe. Anyị achọghị ya. Amarụ ha ọrịa ndị mba ọzọ ka ọ bụ. Emetụghị ndị Igbo. Ha emetụ Igbo niile. Mbe Igbo a nọ na bukonu onye ọbụla zi ebe ya gwarụwa onwe kwọchasibe na aka ike. Were na-eri nri maka korona virus na ọya adọwụrụ onwe ya na njọ. Ọ jọrọ njọ. Ngwa mepeze ihe esiere anyị ka anyị marụ. Ibiaba, Enugu, Port Harcourt, Abuja. Ịbụrụ ha Igbo na-akwụchasị aka n'ike. Ahụ anyị isi kwuru ike bụrụ kpọmkem. O jeghị emetụ anyị. Nne nna wee kere ụlọ akwụcha na m aka. Nya ka nsụma nke eri ndị ya siri ya. Ọkụkọ ka anyị siri. Ọkụkọ
ọkụkọ ka m siri esiri nya mbọ mmụba ihe ọ na-ekpo nchụọnwụ ka m jiri sie ntụọnwụ a asakwarịrị ọfụma chachara nya asa jiri mmiri sachaa anyị chachacha ya ọfụma nya ka m jiri so ma nke na-eri ọnụ maka onye ọbụla ji eri ọnụ dọ mma dụkwa mma ngwanụ mana ekpere niile m na-ekpe n'onwe m na-ekpekwara mba ụwa niile na-ekperu ndị Igbo niile na-ekperu ụmụ unu bi na-ekpere ụmụ unu bi ndube nna m so ha ibe ma ibe ha nọ na ha ọ nọ Lagos ha ọ na-Aba ha ọ na Port ha ọ na obodo oyibo ha ọ nọ mba ụwa niile ana m ekpere ha ekpere Kororia Voice ọsụ na-eje ha emetọ ihe ha site n'ugbu a wee ruo na mgbe niile ya gazie